biko owu onye zone eburu ga amụma n'afa Father Mbaka sị gị na daadị iji si gị mewe fasting mgbe dị otu a ọ kachasị gị kwụnye ego na akaụntụ dị otu a ọ bụrụ ọkwa Father Mbaka nke m unu na-abịa ebe a hụ na ma nara enye mmadụ ekpere anụ ego and amara masị gị jee mee fasting dị otu a ka ị wee gbanara ihe dị otu a owu ihe hụrụ n'isi gị mụ na akpewe ekpere ya na-eso mewedie fasting maka gị nwa amara m eyi mmadụ egwu ama m eme mmadụ ọ na-enwe ọṅụ so mmadụ ya gwunego wayo ndị a para batị n'isi ha karịrị ọ bụrụ na arụ adịrọ gị nke aga na-ekpe ekpere ị na-ejekwazi ezigbo ụlọ ọgwụ ekpere egbochiri ije hospital hello ekpere egbochiri ije ụlọ ọgwụ ọ Chukwu na-agwọ n'ụlọ ọgwụ o ji ndị doctors na ndị nurses agwọ ma ya bụla ezigbo ụlọ ọgwụ maka ihe dị n'ụwa kịta karịrị ọ bụ na ebe ị na-eje na anaghị agwọ ihe ị na-aya chọwa ebe a na-agwọ ihe ị na-aya mmadụ asịkwana gị eje n'ụlọ ọgwụ gị bịa ka ya gbaiwe gị olive oil n'ọnụ. It is an aberration emanating from unhealthy, satanic, barbaric, syncretic, idolatrous practices. It is not a Christian formula. We abhor it. We discourage it. Idrime, ichoto unogwu di mma ijewe antenatal. I will Mother of Christ. I will St. Patrick's. I will Naja Foundation. I will UNTH Itukozara. I will Annunciation. Unogwu I will carry. Biko chotebe di mma iga agawa. Ano na n'ụlọ na-aṅụ olive oil. Akacha ete ya ete, akacha ha ahụ ya ahụ. Biko owo onye asị ga-ejekwa n'ụlọ ọgwụ nọ ndị na-ewere okwukwe na-eje ụlọ ọgwụ. Owo onye nke na-enwe kansa edute mkpechara ekpere sisi durie gawa na one cancer center na Abuja. Ọ sị dadị isi m jebe ụlọ ọgwụ, dadị isi nwa gị jebe ụlọ ọgwụ. N'ebe ya na-ejekwa ekpere na-asịkwa ya ejekwa n'ụlọ ọgwụ. Onye nke ọzọ sị na o bunye ya moto kansa na nwaanyị ibe gị gwara gị na iburugo moto paye ya ya ekpefu kansa nọ n'ime gị. Ebe ị na-ejegharị ya na-agwanị gị ọ yaba gị jee ezigbo ụlọ ọgwụ. Chukwu gwọọ gị ya ekene. Ọ Chukwu na-agwọ n'ụlọ ọgwụ na-agwụkwa n'ụlọ ụka. Okwukwe na ezi ọrụ na-ejekọ na okwukwe na-ewere ezi ọrụ ọ nwụrụ anwụ. Ewu okwu Father Mbaka kwute na Sunday, mana ama m na ewe ndị ga-awọrọ okwu ahụ specially ewe ndị ga-asị na ọha ka a na-agwa ịma na asị na atụ iyi na onye oshi aghọrọ. Father Mbaka wee ka o si wee kwute okwu kwuo okwu maka all this new generation prophet and prophetess ndị a ga-achọrọ bịa, mmadụ bịa maka mkpa na-akpị ya, mmadụ bịa maka ọya na-aya ya, mmadụ bịa maka ihe mgbu ya, isi na ịbụ onye ekpere na ịbụ onye amụma. Ị deny onye ahụ the privilege of going to hospital. Father Mbaka condemned it. Ewu oyibo ọsọ mata bios not trampolizing gịnị nwanne ọ kpọrọ afa. Ọ sị gị na ọ dị unbiblical, ọ dị against the Christian law. Esi onye ahụ na-aya ya ejekwene ụlọ ọgwụ ya aṅụkwa n'ọgwụ maka na ị na-ekpere ya ekpere na ose osi dị na ndụ gị na ọja na-ayị ya na obi gị moto ikpegbuo ya na-ayị ya, ikpegbuo kansa ovubịa ma obi gị moto na ikpe ekpere ahụ ahụ na-ayị ya akwụsị na obi gị moto. And ndị ọ ga-abụ mmadụ bịa unu a na-akwa ihe olive oil n'ọnụ,
unu na-akwaye onye ahụ olive oil n'ọnụ ọ na-aṅụkwa substance n'elu ahụ nke na-ayị. Father Mbaka condemned it. O mepe ọnụ na-agba ihe olive oil n'ọnụ. Ụfọdụ na-akwa n'anya, anya na-egbu mmadụ, onye ahụ bịa for solution, onye ahụ bịa ka ikpe eri ekpe, ị na-akwa ihe olive oil n'anya n'enu anya nke na-egbu ya egbu o. Ị na-akwa ihe olive oil n'anya, ihe na-akọzi ya bụ ya jee kpuo isi and esekwu ya agakwa n'ụlọ ọgwụ and ọ pụọ si na ọ dị against the faith na onye amụma si prophetess si ya agakwa n'ụlọ ọgwụ. Mana obi gị moto ọya na-ayị ya akwụsị. Kedu ụdị ihe unu na-akazi dịsị n'ụka? Kedu ife unu na-akazisi n'ụka? Kedu ihe unu na-akụzizi? Because Father Mbaka was like trying to explain that he will be praying for you, also telling you to go to hospital. That hospital is part of the healing. That doctors are a gift from God. That the healing section and the deliverance section does not stop you from going to hospital. Unless it is otherwise, that the doctors say, the doctors that have discovered this is what God can do. Ihe a bụ ihe dị n'aka Chukwu. Ejego dibịa, agbaga afa, achụgo aja, emego ejogo mmiri, emego a na-aga ụlọ ọgwụ, ọwụ ọkọrọzi. Dọkịta enecha anya sị, ihe a bụkwa ihe ekpere ga-eme. N'ihe a bụkwa ụdị ọrụ Reverend Father Ejike Mbaka ga-arụ. Because when the doctors say he's taking care of hospital bills in the mother. HMI hen na gwage e bi Enugu state. Ezo. E were doctors no na Station Hospital na mara Father Mbaka. E were doctors no na Niger Foundation na mara Father Mbaka. E were doctors no na Posh na mara Father Mbaka or nurses. E were doctors no na hospital or Park Lane or UNTH. He mentioned the hospitals. Oya na ya ga na-ewe onye nke amamihe ọsọ na ọ na-eme asị ya refer ya to a diagnosis center dị na Abuja ka o jee for cancer diagnosis. Ọ sị na prophetess ya ka ọ sị na prophet ya si ya agakwa n'ụlọ ọgwụ bụ onye ahụ na-aya ahụ dị very delicate o. Ahụ dị very delicate. I'll still play that video on this platform. Isi ya but that is when you withdraw. Kedu ihe na-akazisi n'ụka? Ka e wee big moto, ka e wee gị tight, ka e wee sow seed, ka e wee go olive oil, ka e wee go gị ngwa ekpere kpọwakwara safia o. Ị na-akụ ọrụ ndụ mmadụ, na-akụkwa ọrụ ndị ọzọ, akụ ọrụ ndị ụlọ ọgwụ. Maka na ị na-ekpe ekpere, bụrụkwa doctor o. You are not a doctor. Ị na-ekpe ekpere ọ bụrụkwa ajụkwa gị na ewe ka ndị polisi si bịa for interrogation now. Ewekwa oge Chukwu ji sị gị na gị bụ onye ya agakwa n'ụlọ ọgwụ. Mana isi ya aga n'ụlọ ọgwụ echi ọ nwụrụ, esi na ịmara ihe mere onye a na ọka Chukwu si chọọ ya. The Lord giveth and the Lord taketh. Ọ dị mmadụ Father Mbaka ka anyị ka n'ide n'ụka maka ndị na-akparị ya, maka ndị na-ekwu ọnụ, maka ndị na-ekwuti ya, maka ndị si na o mere nke a na nke ọzọ, maka ndị si na amara ihe ọ na-eme, maka ndị na-aka eri. Ifu ka o si wee dazie onu ahụ. Do you know how many people that thing save? When he said that on Sunday, how many people here save? Enwe ndị ekpere ji n'ọrụ na-emebiri ihe. Enwe ndị ekpere asachago obe ha, gwa ha na-ekwe na onye nke a na-egbu ha. Ọ bụrụ na Chukwu agwara gị stop putting confusion, ka i wee members, ka i wee na-anala ego, ka i wee na-ana oh Jesus Christ. Isi na ịbụ onye ekpere mana ị na-emebi ihe emebi. Kama ị ga-edozi na-emebi. Ịda agwọ ọya, iklem na ị na-agwọ ọya n'ọnụ a n'Igbo akpọrọ ya dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Na ị na-agwọ ọya, ịbụ onye amụma, you are not a seer. Mana ịpụta isi na ịbụ a seer. Iwere solution, ime ịpụta isi na iwe solution. And the people unu wabụ ndị mba nọrọ ihe n'ụka were arụmanyị unu banye duto na unu dị too dubious. No shina amadoro unu anya unu ji yahoo life unu and life of deceit unu wee bata n'ụka. Ọ dị ka ụka adịrọzi mma.
Ode ko ka adrozemma, and that is something makandisi na na batch back to their root. Aba kwenu me na hunu na chinya o. How ka spanjo na ebe ahụ. Fuck native doctors, fuck as a one. Onye obuna bụ as a one, onye obuna bụ native doctor. Nwoke mmadụ in his own trampological exposition now started explaining that when they are praying for you, he can now refer you to a medical doctor. He cannot give you a best doctor that will take care of that particular sickness that is disturbing you or you are suffering from. Then as he has prayed for you, he will send you for medical, still pay for you if possible. He will still pay for you. He will still be coming for prayer, going for God's healing, for God direct that doctor, and for God to use the medical way to get to the solution. Obrikobuno cancer grow na obrozi oburi aga manage obuno cancer grow lunu. Isi aye je no ogwu. Ye je no ogwu. Odiko ene we kidney failure, say ye je diagnosis na aga heal ya. Isi gote mmiri nsọ gote gbata mmiri goru mmiri nsọ no ka goro olive oil na nnu. Ka na ekperi ekpere na ihe a bụ ihe esesandịrị esandị na ihe emeri eme na ọ bụghị kidney n'eziokwu mana ịma n'ime onwe gị na-asị. Please let us stop deceiving people and direct people. Thank God for the gift of Reverend Father Ejike Mbaka. Thank God for the voice of Reverend Father Ejike Mbaka that made it loud and clear. Isi mmadụ bigi moto onye bịara ọgwụgwọ nsọ na obigi moto n'ihe ụfọdụ ejichego moto gaa na be ndị ekpere jiri ụkwụ na ụfọdụ ejichego ego ha ma ego ha ji eme business gaa na be ndị ekpere gbara aka na sale ihe ha bịa adịrọ solved. Now why then now are they seeking for prayers? Everywhere signposts, prophet, prophetess. By the end of the day, it will end up in caricature. Ka kwa n'ụwa anyị ugwu ka ofe lọla zoro anyị nri.